Bonde ọma na-ege ntị, anyị abịakwa ọzọ dịka nkụzi anyị si wee dị. Ife anyị ji wee bịa tata wee bụrụ maka scope of the study. Scope of the study. Ịkọwa ife ọ bụ dịka anyị si wee malụ n'ala Igbo. The scope of a study explains the extent of which the research area will be explored in the work and specifies the parameter within the study. Basically, this means that you will have to define what the study is going to cover and what is focusing on. If a scope mean bụ na echipụtala ife ị na-ede maka ya within a reasonable and manageable time frame. Ka m wee nye example na ịchọ ịkọ maka ife Biafra. Anyị ụfọdụ nwee ike kọọ Biafra nke 1957 wee ruo 1970. Ọ ga-anụrụ ọgụ. That is scope. Ebe i jedebere. Oni nwere ike ịkọ maka election na Nigeria. Then you now talked about the election in Nigeria between 1990 until 2023. You see? Scope. Oni nwere ike ebe ị chọrọ ịkọ maka youth. Then you limit the years of the particular youth in na-ekwu maka na youth erika. You nwere ike si na between so and so age to so and so age bracket. That is the scope. Information needed in the scope of study. General purpose of the study, the population or sample that you are studying. You see, for example, you cannot talk about Igbo boys and then generally give it like that. You will limit Igbo boys in the as Anambra boys. Inside that Anambra boys, a limit to where the age. Maybe you decided to talk about between 14 years bracket until 18. That is your scope. Oni nwere ike ịkọ maka ọchịchị ndị governors. Then you limited your ife ị na-ekwu ka ọ bụrụ mgbe enwe military governors, which means na governor ndị enwe from 1999 mgbe enwe democracy, mgbe anyị dị na democracy akwụgo na o soro na your scope. Then the topics or theories that you will discuss, even certain theories or whatever items you are using, you just brought it a manageable scope. Then if you are talking about Africa, for example, you cannot talk about the entire African countries. You will limit it to a particular country. And that is their scope. Then scope will also include sometimes time if I'm in Kumakia. Makana time organ can we condition a time organ cause. Scope also location. Kede be found women. Onwe ike obone na akọ maka Nigeria. Man if a melon only in the northern part of Nigeria. Then population. Imagine na akọ maka ndị mmadụ. Or maybe na akọ about generation. Etu esi wee ghọta nsọpụrụ. Etu esi wee na-eme ife ụfọdụ. I nwere ike bịa n'ala Igbo ịkọ maka pre-colonial Igbo era. Etu ndị nna nna anyị fasi wee mee ebe before ndị ọcha abịa bụrụ ofu na nke anyị na-emezi taa. Ife dị iche erika. Ọ bụrụ nnọọ scope. So na ife gbasara scope bụ ịchịkọta ife ị na-ede within a reasonable tenets, within a reasonable manageable area. Ka ọ ga-abụ akpọ gị ịkọwa nwa ife ị na-ede maka ya ọfụma. Ka ọ ga-abụ ajụọ gị ese iwe nwee ike ikwu maka ife ị na-ekwu maka ya ọfụma. For example, anyị nwebụ ndị nọ na Thailand, Bangkok.
ọ bụrụ ka ife si wee dị between 2004 wee lukwa na 2010 gbasara ụmụ akwụkwọ bụrụ etu a. Kịta anụnwa ụmụ akwụkwọ erigo nne bụ ndị Igbo. Kịta anụnwa ụmụ akwụkwọ erigo nne nọrụ na different universities. Mana oge 2004, between 2004 to 2010, anyị na-agụta onwe anyị ọnụ, anyị na-enwe meeting oge ahụ. Mana kịta inezi anyị fụ na mmadụ erigo nne. So o nwee ife ụfọdụ ahụ bụ ịchọ ịkọnụ maka obodo a nọ gbasara ụmụ akwụkwọ, limiti onwe m to 2004 to 2010. Then nwekwa nke a bụ nchọ ịkọnụ between 2011 to 2024. You see, scope. Ọ dị mma ka anyị ghọta ya etu ọnwa. Eji m n'aka na nke a nkọwa bụ just maka na anyị enwero time. Nkọwa ife bụ scope erika. Enwekwa ndị ka ya akọwakwu ya ọfụma karịa ụdị a nsi wee kọwa. Mana ife dị mkpa bụ na anyị ji etu a wee na-eme ife niile a ka ọ na-elu ụmụ anyị aka ka fa na-aghọta ife a na-akụziri ife. Igbo ndị ọma na-ege ntị, ekenekwa m unu. oke ngwa ọ bụ na nwere anyị nwere ajụjụ, ọ ya amagbukwa onwe ya maka na a na-ajụ ajụjụ wee nwee ike ịkọwa karịa nke akọwaburu. Onye nkụzi daalụrụ nne na nkọwa ịkọwara anyị maka scope of study. Ajụjụ nwe bụ scope ọ ife anyị ebu ụzọ wee de before ibido the research work or after you mechara your research work, or kedu mgbe e ji wee de scope? Ajụjụ aba maka ife mere bụ na ọ na-edependikwa na the type of research. Mana ife o ji adị mma na first chapter na onye anwa na-ede ya bụ ife mee ka ndị na-agụ ife ọ dere ghọta limitation ya na scope. Ụfọdụ na-akpọkwa ya limitations and scope, ụfọdụ na-akpọ sọsọ scope, ụfọdụ na-akpọ sọsọ limitations. Ọ na-adị mma onye chọrọ ịgụnụ ka ọ maa na ife anyị na-ekwu bụ within this particular time. Ife dị ka president, ịchọ ịkọ maka president ndị Nigeria, enwere military era, enwere first republic, nwee second republic. So o nwere ka ihe esi wee dị ife ụfọdụ ka a na-aghọtago maka na ife mere na this particular time abụrụ ife mere the other time. Etu esi ghọta ife ụfọdụ n'oge a abụrụ etu esi ghọta ife ụfọdụ n'oge ndị ọzọ. Ife dị ka anyị nwa kịta anụnwa kemgbe anyị bido use phone na Nigeria, mana ndị amụrụ kịta amụ afa with a smartphone. Ifro na time period dị iche. Ifro na scope, o nwere ịchọ ide ife ụdị ife anụnwa kaba arụ maka na o nwere ife ụfọdụ nwere ike ikwu n'ife na-eme taa. Ndị nọgụ before that time anyị aghọtasị ife na-akọ. Etu anyị si wee nene WAEC na Nigeria n'oge nke anyị asa 1993, ọ bụrụzi ka esi enene kịta. As a matter of fact, oge nke anyị WAEC na ọdụ ka ọ na-adị nke ọ na-esi ike question ụfọdụ, mana kịta ụmụaka kịta na-apasizi WAEC ọfụma. So na ebe n'oge nke anyị edenesi WAEC ịmago idete C na WAEC wụcha ibe elu, mana kịta edenesi WAEC ọ bụrụkwa na oge nke anyị na-enwere ndị nwe enwekwa ndị nwe mana achọpụtara m na time ọ dị nka this global kind of incentives na-enyeziri ụmụaka kịta aka ọ na-amasị ife ụfọdụ oge nke anyị ahụ anyị na-amarọ. And o nwekwara mgbe anyị dere dissertation, mgbe anyị dere thesis or project, nwere ike move from one university to another na-achọ pepa na-achọ akwụkwọ, mana kịta nene smartphone tupu ike ọbụla ịchọ ịpịa aka ebe ifụ e-library or whatever enye gị ife ọbụla ịchọ ifugo. Ya ka o ji adị mma na ife ọbụla a na-ede dịka ndị kụziri anyị academic writing na anyị enwe limitation nwee scope ka onye na-agụ ya wee nwee ike ịghọta ife ị na-ekwu ghọta ya ọfụma. Thank you.